N'ịga n'ihu n'akụkọ anyị, Cynthia Ekperamaka Okoye nke Umeneche Village dị na Nibo bụ ya tụrụ ugo na ya bụ asọmpi manarị akpọrọ 2023 Ada Nibo Beauty Pageant. O nwetakwaziri ọtụtụ vootu iji wee merie ndị dum ha na ya chepụrụ ya na ya bụ asọmpi. Mmesoma Precious Okonkwo bụ onye gbara onye nke abụọ ebe chi na-echere m Comfort Ajatọ gbara onye nke atọ. Queen Nibo gara emume ahụ. Mee nke akpọrọ Ada Nibo Carnival bụ nke onye kwadoro ya bụ Injinia Steven Ezeagabo, onye nke nwekwa Pod Entertainment, bụ onye nke wepụtara omenala nakwa ụmụ ihe eji wee mara ndị obodo Nibo na ya bụ mmemme bụ nke emere na Nibo Civic Center, bụ nke dọtara ọtụtụ ndị mmadụ, ụmụntakịrị, ndị toro eto na ndị agadi, nakwazi onye isi President General nke Nibo Union bụ ọkammụta Tony Okoye, onye nke chịkọbara ya bụ mmemme bụ nwa obere Ada Chinwoke Ezeagabo, kwuru na ya bụ mmemme bụ nke eji egosipụta Nwada makarịsịrị mma na obodo Nibo, bụ nke a na-eme ka e were kwado ụmụ nwanyị na ya bụ obodo. N'okwu ya, o kwuru na nke a bụ agba nke asatọ a na-eme ya bụ mmemme. O kwukwazịrị na ya bụ mmemme bụ nke ha na-agba oke mbọ ịhụ na ọ na-ewepụta ezigbo ihe nakwazi ịkụziri ụmụ ntakịrị ndị obodo Nibo ọtụtụ ihe. N'okwu nke ya, onye nke meriri na ya bụ Ada Nibo Carnival bụ nwa obere Ada Cynthia Okoye, onye nke kọwapụtara na ọrụ ya n'otu afọ a ọ ga-anọ na ya bụ ọkwa bụ iji kụziere ụmụ obere nwanyị enwegasịrị na ya bụ obodo mgbochi nakwazi ịkwụsị ịtụta ime erughị eru, ichi ya bụ Ada Nibo nakwazi inye ọtụtụ onyinye dị iche iche nakwazi egwu ọdịnala bụ ihe ndị nke egosipụtara na ya bụ mmemme na ya